ụmụ Igbo mmanụ aha m wụ Maazị Emeka Nwachukwu awụ nwa afọ Mbaise mụ na ezinụlọ m bi na Canada. Ile anyị ị ga-ahụ na anọ m n'elu snow. Ihe m ji chọrọ ịbịa ka mụ na kwuo maka na ọ dị mma onye hụ ihe ọma ya agwa nwanne ya, onye hụ ụzọ ya agwa nwanne ya ka ọ ghara ịga. Afọ 6 gara aga mụ na nwunye m bidoro digital marketing business na online. Ụfọdụ n'ime unu ahụla anyị, ụfọdụ n'ime unu ahụbeghị anyị, mana ọ na-awụ ụfọdụ hụ anyị ha eche ma ọwụ ndị na-emete mmụọ, ndị na-eme ihe ọjọọ, ndị na-egwu wayo. Anyị anaghị egwu wayo. Ihe awa afọ 6 a bidoro ihe biznes a. Ile anya onye ọbụla na-arụ ọrụ salari akara gị ọnụ, onye na-eme biznes anya nwekwana nke ya, otu o si mete ya anya nwe ya na ezinụlọ ya. Sorry. Ịhụ na biznes anyị na-eme onye na-anya aka. Ebe m na ugbu ahụ na skuul ebe m kpọtara nwa m nwoke ka ọ bịa mee basketball practice. Ọwụghị onye ọbụla bi n'obodo oyibo nwere ike imeli ụdị ihe maka na ụfọdụ na-arụ ụtụtụ anụ n'abalị. Ọwụghị ihe ọjọọ wee ịrụ ọrụ, mana ọ wụ ihe ọjọọ mmadụ ịrụcha ọrụ onweghị oge ọ ga-eji ruo uru ya. Ọ ya mere anyị nwa na-arụ ọrụ ọfịs, na-arụ ọrụ professional work, mụnwa na nwunye m ji sị anyị ga-etinyere onwe anyị aka, maka ọrụ salari awụghị ọrụ eji atụkwasị obi. Onye gị na arụ ga nwere ike ịsọ ọ chọghakwa ka gị na arụ ya ahafụ gị, chefu gị. So anyị ebido biznes afọ 6. Ihe a wụ ihe nyegara ya aka ime ihe niile anyị mere, ma ụlọ ndị anyị zụrụ ebe dị iche iche, ma ụmụ travel ndị anyị na-aga for holiday, kpọrọ ụmụ anyị na-aga ebe dị iche iche, maka naanị mụ na nwunye m na-aga. Ihe m ji na-ekwu ihe ahụ maka na enwere ndị nọ dị na-ajụ sị na ọwụrụ ka mmadụ ga-anọgide n'obodo oyibo a nwụọ. Mba, enwere ihe ndị ọzọ a na-emekwa ga-enyere gị aka. Ihe anyị na-eme a na-eme ya online, so ọwụghị ga-anọ n'elu kọmputa mgbe ọbụla. Anyị ga-ejigo otu esi eme ya kụziere gị n'ihe otere anya ka esikwe kụziere anyị ya. Jigo ụzọ ị ga na-eji na-akpata ego na digital marketing n'online. Ihe ị ga-eme ka anyị bịa ka anyị na gị kwuo ịga na webụsaịtị anyị wụ www.mekify.com mekify.com. Ga-etinye aha gị, tinye email gị ka anyị na gị kwuo, maka na ọ na-adị mma mmadụ hụ ihe ọma ya eji nwanne ya. Onye sikwana ọ gaghị adịrị ụmụnne ya mma, ọ gaghị adịkwara ya nwa mma. Ọkụkọ okwu ọrụ anaghị erekwana ya na dị ala. Ihe anyị megawu ihe ezigbo ihe, ọ bụ ka eji egwu ndị mmadụ chandum. Biko bịa ka anyị si gị ụzọ, ọ ga-adịrị gị mma otu o si dịrịla anyị. Anyị niile na-aga n'ihu n'ihu. Ndewonu, ya dịrị unu mma.